Nwanna ifukwara obodo etigo. Ifo n'obodo etigo. Obodo etigo ndị be anyị ya mara ụnụ mma. Ọmụaka na nwanna to the family doctor Ezeloma alaba 1. Nwanna obodo etigo. Mgbe mbụ ka ọ na-abụ onye pụta ọ na-eme fasting na-ekpe ekpere na-ebu ọnụ maka iyi na oriri nri na nrọ. mgbe mbụ ọ gọkwa na ochie akụkọ ndị adị erizikwe nri na nrọ kịta maka na onye riri fisika ga-ejezi iri na nrọ maka na ihe ahụ ị na-eribu fisika ka ị nwere ike ịfụ na nrọ. Adị erizi nri na nrọ na Naịjirịa. Adị erizi nri na nrọ, adị arụzi nrọ ebe a na-eri nri na Naịjirịa. Onye sị na ya arụ n'ugbo ya gwa m adị arụzi ya. Ọ irie fisika iwe jeribe ire fisika iwe jeribe spiritual. Ọga nakwa ntị o ịchetakwara na ọ na ofu kọntrị a ka mụ na gị na-abọ nọ. Ọgaranya mechaa mmemme na biya o buru afọ anụ o mepere ebe ọ ya adọba ofe ebe nwa ogbenye ọ nọ ebe a mee ya madam ka unu mee ọsị anyị dị mma nna anyị ukwu ewo ọtụtụ nwa ka unu mee sa anyị dị mma it's fine